Different colors in Igbo. Different colors in Igbo language. Anyị nwere red, Igbo kpọrọ ya mmee, ụfọdụ kpọrọ ya ọbara, ụfọdụ kpọkwara ya uhie. Red, mmee, ọbara ma ọ bụ uhie. Blue, akpọ ya amala ojii ma ọ bụ anụnụ. Anyị nwekwara silver, ha kpọrọ ya ọlaọcha. Silver bụ ọla ọcha. Anyị orange, ụfọdụ kpọrọ ya nchawa nchawa, nchawa nchawa. Yellow, akpọrọ ya edo edo. Edo, ihe na-acha edo bụ ihe na-acha yellowish, edo edo. Anyị nwekwara green, akpọrọ ya agwa ndụ, greenish, akpọrọ ya ndụ ndụ. Pink bụ agwa ire. Anyị nwere purple bụ odo. Anyị nwere black bụ oji ka akpọrọ black. Anyị nwere white, Igbo kpọrọ ya ọcha. White bụ ọcha. Anyị nwere gray, Igbo kpọrọ ya agwa ntụ. Anyị nwere brown, Igbo kpọrọ ya nchara ma ịkpọọ ya ụpa. Ihe na-acha ụpa bụ brown ma ịkpọọ ya nchara. Anyị nwekwara gold bụ ọlaedo. Ọlaedo bụ gold. Ngwa ka m kwugharịkwa ya ọzọ. Anyị nwere red bụ mmee, ọbara, uhie. Blue bụ amala ojii ma ọ bụ anụnụ. Green bụ agwa ndụ ma isi na ọ na-acha ndụ. Yellow bụ edo. Purple, odo. Pink, agwa ire ma isi na ọ na-acha ire. White, ọcha. Black, oji. Gray, ntụ, ọ na-acha ntụ. Brown, ụpa ma ọ bụ nchara. Orange, nchawa. Gold, ọlaedo. Silver, ọlaọcha. Ndị Igbo ndị ọma na-ege ntị, ọ ka bụkwa Ada.